asị na ọgọ na-ama mma ma onye emere ọgọ mala ọgọ wee sị na ọka nkene Lord Zeus family n'isi Chimamanda nke m na-abịala akwa bịakwute m na a na-achọ 8 million 3 ya eji mee nwa operation on Monday. So far so good. Anyị resitego 2 million 6 yesterday. Nsikwa na ọka nkenu na ọ dị ọkwa izi. Ọla anyị nwanye mmadụ 15 million. Ọ na-ịmakwa na ego anyị ego sọnsọ last week elugo 30 million. Zeus niile eko ka isi na-asị je na-ene ya. Ọ dịrị isi. Nsikwa na ọka nkene unu. Ọ dị ọkwa izi. 2 million 6 na-ekwu ekwu na akara aka. Amadị m na oyi eluo na onye madị m like bi post video mbịaka maka na ọ na-akpa mmadụ ka ihe a na-esi apụta. Nsikwa na ọka nkene unu kene ihe na-emelu unu efe. Ọ kwesịkwa ka ọra m n'ọnụ biko nu ka eme ama ihe emezi ọbụgodo 3 million 4 million wele nye nwaanyị ka azọda ga-elu ndụ. If not for anything, that woman ataga afụ ime ihe bụ na 4 years nwa gị na ụmụ nwaanyị na-atakwa afụ. Nwoke ihe kudonwu nwa aja m nwaanyị ike enedo obele nwa 4 years odinye edinye, and the girl is a great child. Chukwu gozikwa ọnụ gozie ndị niile na support ma ndị na-ada reply message fa. So Chukwu maka obi onye ọbụla dị. Thank you very much. Then mgbede ka nkoziala unu nke bụ aikọ ka nkoziala unu maka nwa njefu na UNTH Nnewi. Nwa anwụgokwa ọ bụkwa si anwụ, o nwekwa ndị nebofa mmadụ ịnọ nwụkwa n'ogbe fa n'ọba. Yes, n'ọba Anambra State. Thank you very much. Ka nchịkọ ya ọnụ m ga-enye unu update nke a leta nke onye chikwa ya zelu.